onye ahụ bụ isi sekpụ ntị dịka onye a na-enyo enyo aka ya dị n'ịtọrọ nakwa igbu otu onye omebe iwu na Anambra steeti na Onitsha North 1 constituency bụ nke nagoro Honorable Justice Azuka ka ndị uwe ojii na-ekwu na ha ka jikwa ya n'ọnọ ebe ha nọ. Kọmishọna ndị uwe ojii Dr. Ikioye Orutugo mere ka amata nke a ka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọnọdụ ndị uwe ojii si wee dị n'isi ụlọ ọrụ ha dị n'Amawbia. Joseph Egbeocha nọ ebe ahụ ma wenetara anyị ozi aka isonyere Joseph. Na-agwa ndị ọrụ nta akụkọ okwu dịka ọ na-edupụta ma gbaa n'anwụ otu nwa amadi afa ya bụ Tochukwu Akolisa bụ onye akọwara na ọ bụ onye na-egoro ụgbọala sitere n'aka ndị ahụ a na-enyo enyo n'ọnwụ ya bụ nwa amadi ma bụrụ onye ndị ọrụ uwe ojii na-eje ịnwụchi tupu mmadụ abụọ ndị ahụ eji agbapụ. Ka CP Orutugu nọrọ nwa oyi na ya bụ ndị a na-enyo enyo bụ ndị na-agbazi ọsọ ugbu a bụ Ikemefu na Osai sitere Delta steeti nakwa Chinedu Okoli sitere Imo steeti bụ ndị a ga-anwụchikwa ọzọ, ebe a ga-agbakwa mbọ hụ na ya bụ ihe mkpọbi ụkwụ mere ndị ahụ jiri gbapụ bụ nke a ga-egbochi maka ọdịnihu. Ọ kọwapụtakwara na ka ọnwa Febụwarị dị n'okpuru ụbọchị 18 n'ihe dịka elekere 8 nke abalị ka ndị ọrụ uwe ojii nọrọ na mpaghara Ọpa Iwe ka nwụchie otu nwa amadi enyere aha ya dịka Chigozie Ojii, onye nwetara n'aka ya egbe o zoro n'akpa, gụnyekwara na otu nwa amadi atọrọ bụkwa onye ndị ọrụ uwe ojii mere ka atọrapụ. Ọ gara n'iru kwe nkwa na ndị ọrụ uwe ojii nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ gụnyere ndị ọrụ nchekwa obodo akpọrọ Vigilant Group bụ ndị ga-adọkọ ukwu ọnụ iji hụ na akwalitere ọrụ nchekwa na steeti a ma kwe nkwa na ihe dị mkpa bụ ịhụ na Anambra steeti bụ nke onye ọbụla nwere ike nọrọ n'ime ya ma rụọ ọrụ na-enweghị mmekpa arụ site n'aka ndị omekome ọbụla. Site n'Ọka, abụ m Joseph Egbeocha maka akụkọ ụwa ABS.